Careful. Yeah. Favor marriage. It's on it. Yeah, for me. What do you think? Who would you die? Yay! What do you try? Onye ọzara akwụkwọ oke kebiri na ebe ebe nwa ịkọ nwa dị ka ọmị nke nwa dị na-akọ nwa dị ekwuru afọ ole ka ọ dị ehihie Ya. kwọrọ ya ya ezi ebutere gị taịz a elu nna-ebutuju oke gị si onye kọ gị di gị onye ebe adosozire ni ana Ngwa. So nne, ya ji wee bịa ihe a taa. Ọ bụrụ na granọt anyị na-ele. make a taste Okay. Granọt anyị na-ele. Okay. After granọt, every person will okay nekekwa n'afa gị Favor onye Obiakọ Mary from where Umuchu ke village gị na Umuchu Azara Akwụkwa so granọt ka ị na-ele granọt ị na-ele kedu gain ị na-enweta na ya 500 ị na-ede ka ejizi 500 eme eyi ya ihe gị na nwa gị ka ezi ihe butere gị ukpo oke ịnụgo di onye tụba gị ime butere gị ukpo onye ebe onye Hausa oke butere gị mee iji ebi ukpo afọ ole ka ị dị 19 years old girl nwa gị ba kedu afọ nwa gị Ebuka afọ ole ka ọ dị 1 a year only ya Maybe in the next 2 months, I have to take the house far. Maybe we can do opportunity. Beer Parlor Atlanta from US. Yes. Man, I like your kiss. So 25,000 anyway. Can I see you? It's smiling. It's able to hand. I can. Thank you. I will. She is so grateful. She's so grateful. Thank you guys for all you have done for us. Thank you for helping us. We are here to do giveaway to our sister Favor from Africa. Favor, we are hoping to see that you make us proud with this 5,000 naira. Thank you. She said she's going to go to the shop. Yes, The money, and we gave her the exact money she wanted. wow. She said she wanted to 25,000 naira to start to start the shop. So we gave her the 25,000, and she's so happy. She Thank you.